Udebalugo, Anyamwachamago, Anyaputago, Ife Bebego, Imamoniu, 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 looking at Papa, whatever, one more season. One more season. Now we there, yeah. Now we there, yeah. It's a couple of bully, now we there, yeah. Mercy to see the weekend, now we there, yeah. If you go to pump for I need you, but talk on the no love for man. You don't got no choice. If you go to package, I need you, but talk on the belly. Security confirm, the man who do not you know, the man I mess with, but over than you can find it. The man I'm dead, and I'm not. I hope you were on the baby. I will share with you. I'm not those who are right. I'm not until all right. I'm done one day. What you done one day? One day, yes, one baby. Over more season. One more season. Full option on double silencer. If I am double was on double condenser. If I need to go to the kitchen and do a monster, I can't go in Chawa to them when they saw. The whole of men no shirike. And I'm a Sipanundo, Opopagonego, men on a men a bundle, Fabia Kiswap, Fana men a cash, the Fadu Nakasi check. If you don't come for it, you have a couple in my love for man. No one no choice. If you don't come for it, you have a couple in the belly. Security confirm, the man who do not you know, the man a messy but over than you can find it. The man I'm dead, and I'm member. I will be one of you, make you feel. And that's it, no black wood. I can't put your money, boy. Doctors and more. What can you do? Legend the one day. On your Jawasi, over more season. Remember no joke, more season. Full of sugar, double silencer. If I'm not double Jawasi, no double condenser. If I need to go double, you can never do monster. I can't lose in Jawa, to them when they say. Big small something. I got put a go. If I never go. Achora mima, ayo. Ojongo noko, achora mima, ayo. Ibogoro bada, achora mima, ayo. Icha mima ni jela kima, ayo. Ijela ndi wana kutakegu, ayo. Naseke ndi wana kutakegu, ayo. Ladies on water, na panitegu, ayo. Larika kinyereze. And then if a man invited, making sure no massa yada. And I shot them the sabat on the man a gala. A handy man, on a baza, was on a pass. I'm a man on a lot. I'm a happy family. You can come back. I'm on a one uncle. Now, what's my country? That's my kind of one jelly. I see you know the one for me. I'm with a woman, but they want to be somebody. Imagine
I know it's easy as from Monday low to Sunday, I ain't a leaf a call bazaar. Spending money by the bar. I'm doing one on a bar. I thought you go voice him out, but you go come and watch a look at that. I'm happy faculty. We ain't look Kambale. I'm on a banantale. Now my time I can't show. That's my kind of one journey. I say you know the one for me. I'm with a Bambale. You're gonna be family. Hey, Etoo Etoo I
Ezra the Bishaw. Etoo I really not see back. Don't have even because I thought. I did be about that, you know. We're on the room. When I see, I can keep forward. I gave me back. Briefly, I was back. I can deal. There's a pull. Without a captive or without a captive, who buy it? When I don't be good now, as I am, Miss Amor. But I can't be good. I tired even. I come a tired. When I see that chicken, get what I am. Measuring how done by before one. Before before one. Yagaga. I am Irish chicken. What one of those I say, so now, what I would have. What you do, left I can do. Every now and then. We be a kind of building, a crazy room here. We be a kind of building, a crazy room here. When I see you, before I get the line, carry out high before I get the line, the guy see, you're lying. And that's chilling because you have a wire. Can I wire? Can I fire? Do you believe the kid or a tattoo? If Christ is going to as ni if you go, you may have to know the answer. I be on the chair. No way I did that. If I give away a boy, can I give you? Macana's not going to make a good appear. As you know, but I did go global. No one will be that. Numbers are moving a number. As no actually for man, get what about for man? Oh, yes, and I got your culture. Oh, yeah, what about I got a new Chief Ogonna Olisa. Ohamadike. Millionaires roar. Ofumba yana say I am off road. Oku na Atlantic babu ya pesi. Ohamadike. Imalo kemana. Ask I back in England. Oh, one that could work over. What are you doing? If there's like what I know, if there's like what I know, even now, don't you see it? Yan is room here. But no, I didn't have one. Oh, I didn't have money again. They have money here. They have one out for. They have one out for. Ask me for J. Come out here. My judge. Animals no more place in Union. Yan is room here. Where the bar was. Animals when I am Yamaguana. That's what I did. Everyone knows to whatever news. Uku ya boku ya. Kana mazina haje ko na haje jeru. Ana wana haya na makana eja na bisije.
Fagbo na ilu fagere ekute mma. Fagbo na azụ fagere ekute mma. Ngozi ga-abụ nke ba. Anyị na-ekele Chukwu n'isi nne na nna ya anọzụ na ha nyere anyị ezigbo nwa. Maka na nwa ezigbo nwa na-abụ ngozi nyere obodo, nyere ụmụnna. Ezigbo nwa ka anyị nwa eji ede mba. Wee na-asị na nwa Abraham ada agụ ada agụ nwa Abraham. Na nwa agụ ada agụ atụ ọ ihe nwa mme ka ọ na-eri. Mana ọkọchị mara udu mmiri. Wee na-asị ya na ụmụ ọ mụtara ga-ewetara ya ngozi. A sị na ọkaka na-amụta ọkaka, mana n'isi ọkaka ya ngwa ọkaka nọ bụ ibe ezi Igbo ka nne ọ dị ka ya agwụgwa ya iwu n'ụwa ọzọ. Ekwu na ụwa ọzọ bụrụ onye nnobi, abụrụ m onye nnobi. Mana ọ ma bụ onye nnobi, ya bụ onye ọrụ ukwu. Mma abụkwa onye ọrụ ukwu. Ana m arịọ Chukwu n'isi ya, n'isi nwunye ya, maka na ọ bụrụ na ọ kwadoro ya na-eme, maka o nwere ka onye esi wee bịa ebe ogwe na-abịakarị ya. Mara ma dochie pọt mmiri ọkụ na-ahụ ụzọ, ị kpọọ ya ụgwọ echi na-abịazi. So ya na-ekele ya, ya na-ekele ya. Onye a na-achụghị ama achụta ya, ndị iwe ama afọ. Onye etu isi eme na-ewute, onwere ife ga-eme ya, na-arịọ Chineke ka o metụ obi ya, ka o wee mara na etu isi eme bụ etu ndị na-eje eluigwe si eme. Maka na o chegharịghị ụgwọ ndị eluigwe. Igwe Chinyereze. Anyị chọrọ ebe ahụ bịa ka fa kwudobe ife ọma ya mkpụrụ n'aka. Ife nna agwa onye ọbụla etu onye ọbụla tụọ efu onwe ya were etu ahụ. Maka ọ bụrụ na ọ gọziri onwe ike gozie nwa gị, mana ọ bụrụ na ị na-atajie ya nke onye ọzọ, enwere ike ma nwa ya onwe gị ya okwu dị maka na onye Chukwu chi na ọ ya agọzi ka ọ ya agọzi. Ọkwa ịṅụ ụra ife ọma ewere olu. Ọ bụ ya ka m ji etibụrụ etisi ike ka mmanụ ọya elu m. Ikuku na-eku ebe sọrọ ya. Ụkwa eji ebe Ọnịcha, ọ dịkwara mma nke anyị ejiela ya maka anyị ga-azọrọ ngozi ana wee na ebe ezi wee bịa. Maka na asị na ikweta na ana ihe aghọrọ mkpụrụ osisi ya na wee rie. Ọ ife agbara anyị kwetara ebe anyị batara. Ọhụrụ na-amịta ego, ọ ga-eru anyị ego anyị erukwa anyị aka. Maka na onye na-enye ka Chukwu na-enye. Ife anyị na-arịọ Chineke, enwere ndị na-akpata ego were na-enye anyị isi ọnwa. Anyị na Chukwu ya anapụta ka onye kwuo ya ka o wee na-eke. Ikuku maka na ọ bụ eke. A sị na mama adọbasị ọnwa ọdụ na mgbọ na mụ eze ya n'elu. A sịkwa na eze bụ iro, mana ibe aka ya ebu eze. Nọ na-abụ nwata bụrụ agwụ bụrụ iro, mana ibe dị na-abụ adịghị bụ nwata. Maka na ọ gbara ya nwa, ndị kụrụ ya were na-agbara ya na-agwa etu ezi n'azụ. Mana ọ bụ amara ọzọ ndị bụrụ agwụ
thing to follow up. Ekenebunu! Orukwenu. Ndị ọrụ mmadụ niile na ebe a kwezu mma ebidogoro n'ike na the family ndị bụ Olisa eze nwa mmadụ na Ohamadike na ezinụlọ ya onye nabatara anyị na-efi ya na bepa mgbe akwụkwọ ka nchọkwa ka ngwụ ya na ya ọrụkwu ada bụ unu na-abụ gbamgbam n'ọkụ onye na-eme ka ekwe na-akpụ ya na-ekelezi ndị obi na ndị ichie Obi Ebedike Obi Adama the second Igwe Ichie Chinechendu Ichie Chiwo Ichie Dom Ichie Bukwara Igwe ikuku na-eku ebe sọrọ ya wee na-ekelezi in a special way RPG eze kwesịrị onye sizikwa na ọrụgwọ anọrọ ebe a onye a nọ n'izu na-ekele anya ọgụ na-ekele eze kwesịrị na be ka anọ mana anyị ekele iwu na-ekele eze a bishọp Your Majesty Bishop Brother Sangos said the Mario of Gune. You go women. You women. Yeah, Nick and Ezzy, Cabinet Secretary. Sir, Imori Keza. He didn't know no big guy when I can. Maka na asụ no akalogere bịa nwa na nwanne bụ onye ọbịa. Oh yes. Wee na-ekelezi
Chinchin Nachi. Hey, the man is joking. Chief Ogonna Olisa. Nekele Prince. You didn't make it. Chedu. Before we went by, it's on the island level. Maybe the one is, and you don't try to tribute is. In a make out of fire. When I'm not saying you found what they got at the now when we open it, to the snatchy, I make a no. Okay, man, I'm now, I make a no. As in can't know. Rapidly penny in there, get many fear. Where be a Macanam, if I be a idea. Could you quite make a no? If I be an idea in Mukumba, who got a good in Mukumba, where up even where beyond chat. And when this guy, I got up where I come on a door who got there for your timber. No one on a door who got there. I'm going to sacrifice I make. Now I make a sacrifice by motor in there. Be a good. Go work on if I do a better in Cooper. I'm waiting for that. I'm not taking there. Taking Ohamadike. Nifon men or Ruku. Nifon men Catron or Ruku. When I want them, you want to took me out as Romo to Jibia. My papa in Ireland. I think I'm my is wearing penny. My brother pack $4 like here. Took me better, one of the need. My can have Napoli. So I make any. You better know them. Before the Mela or where we can. On no line or open a charge of more. Onye go tie ma ko gbuo afọ Ohamadike na nlo. Onye nsọ na bochi. Abraham. Afọ ya na nlo. Otigba mu ya na am. Ejukwu ya gwa. Ọchọkwu ikwu ya okwu ya. Mmadụ onye begoro okwu ya si ya na cha n'uche ka ibe igwe kirikiri. Cha n'uche ka no ngwa na anọchi ụzọ. Mana ba aghọta azụ na onwere ka Chukwu si Chukwu amesi n'eluigwe wee gwarata wee mee ife ọ chọrọ ime. Nọ mmadụ ka ọ ya izu eme. Na Chukwu a na-ebunye mmadụ nnu ha mmiri sobie. Na mgbe o kwuru igwe ya nọ, a ga-enwe ndị mmụọ ozi ga n'okirikiri. Ndị ga-eti eti, ndị ga na-agba agba. O so na ndị na-eti eti, ọ na-etikwa eti na-agba agba. Awesi aya bekene. Ama gosiri ihe ọ na-eme. Ọ na-arụ ụzọ. Ọ na-arụ ụlọ. Ọ na-ebe ibe. O besi were ego nke wee kwụọ. Chedi Mercy. Mego motor ya. Ndị na-eji ego ezo si na plak ego were ife anyị na-achọ ka anyị mee bụ a sị na Etoo dike na nke o mere Omekwa ọzọ. asụ na ọgwụgwụ anyị Etoo dike mana asị ịba na okwu ochie okwu ndị aghọtara na ọgwụgwụ na-Etoo dike ọgwụgwụ na-Etoo dike ọ bụrụ na ọ bụrụ na ekwu okwu osiwere dị anyị akụrụ ịgba na ndị obodo ọzọ akụ ya ife na-eme anyị na-ebe ebe n'isi ya na ọgụ ọ na-eme ama ebutere ya arịrị kama ọ ya ebutere ya ngozi ngozi ahụ ga-efe ụmụ ya
ụmụ ya na-ebutere ya arị maka na o butere nne ya ndị arị ọ ngozi ka ọ bụ nyere ụmụnna nyere ezinụlọ ya nyere ọrụkwu maka amụọ na-egbu na-enyere anyị aka ịmụ na enwe ndị na-echeni ma a sị ha anyị echegide uwe wee bie enwe ndị na-eche mgbasa nwere ya eso okwu mana amaghịzị na ofu chi na ife na-emegoro na spiritual realm before mee na physical mụ na ya na-ejekọ na mmụọ maka ọ na-abụ okwu gwara ọkpọ m na fon si na bụ ihe a na-eche n'ihe ya eche nsị ya na ibe ahụ na-eche I'm going to give you a no, let me see it. Confirm. If I want to tell you, I'm going to see it because you say I'm going to boost my belly. But go over the boost of belly, over the boost of belly. Oh, yes. Yes. When can my brother catch a confirm? I didn't like it. Didn't they tell me? They tell but I said, but I'm not in the so if I now one day to have like this weekend, he was 9 years. Oh, we are going to choose snake as well. I make a neck. Yeah. A book of wine in a memory. Because now, aging a boom of global, I make a new creature. I can't get home, come on, I didn't go to get up wine. Makana wodi wa ya ka chola cho nwe na cho wa o ndi wa ya ni moji ka nwe ndu am zure zwe dire to so dire zuru be Ohamadike nwe ni pause ayi be bia no ka ndo Oraukwu bia kenegi n'ife ị na-eme ka iji sie ike maka na ịchọpụtara na ego ọbụla Chukwu nyere gị amara ọbụla Chukwu nyere mmadụ ka o wee rụọ ọrụ Chineke ọrụ ịghọta ya ọfụma igwe wee na-arụ mana enwe ndị na-eche na ego enyere ihe na ihe ndị na-enyere egwu na anyị eji ewe jee n'igwe ejirọkwa na ego eje n'igwe n'ụwa ka ọ ya ebe wee na-ekene fam ife gị fọ nghọta gị for if you name for the blessing that you the see now bless on. I was in the ear legend abata. I don't want to have I don't want to know that cherry for not cherry out for if I have Gabian is complete. I say what we guess me be able. Oh, we buy the good there. Man, you see. If I go and is okay, good Sinya abaki Igbo also when I name. Abaki Igbo if I have a demon. Keep to for Chidai. Ohamadike bụ mmadụ ọ bụrụ Chukwu ọ mmadụ ka ọ bụ ọ bụrụ oge niile ka ọ ya na-emetasị ya ka o ji bụrụ mmadụ mana onwe ka o si wee dị si jụọ ese si kpaa si mee ka ọ mara ekwa na nke a adabasị ọ ya aghọta ọ ga ihe ka ntị maka na nwere ike chọrọ n'ọchukwu ọ bụrụ Chukwu ọ bụ ekele ka anyị bịara asị na aka etu aka nya nwaanyị ka ọ na-atụkwasị di
I want to afford private jet. I have one from US. When I'm McDonald's wedding, okay on no day. Okay on no day. Manon came with a guy came with or who were near present guy may I'm going to ask me you know about me. Okay, we're going to see Etoo. I will go see Etoo. Yeah. Now, when you forget your phone. How was that? I asked you. Ndị ife Oraukwu na-asọ amasị nọ ebe a ekene m unu. Igwe kwusiri okwu nwesị ka nkwari ya mma. Maka o nwere ife ụfọdụ okwu ebe a metụ n'ime spirit, n'ime mmụọ. Anọ m ebe ọ bụ iyi nọ wee mụọ anya. Mgbe si na mmekwu okwu. Amekwu okwu ebe a wee pụọ na okwu nwere ike gbagbuo m. A na-asị gịnị kwuru onye a. Ohamadike asị na ọ bụrụ Chukwu mana obere Chukwu ka ọ bụ. Obere Chukwu ka ọ bụ. Udo dị n'Oraukwu taa bụ nyanwa wetara ya. Mgbe a kwụchara n'ikiri a na-achọ nnụnụ ugopi ọnụ, ọnya bụ nnụnụ ugopi ọnụ pụtara m. Wee je na-ehopụta akwụ ebe ọ dị. Ibe m ga-eji kwu ya bụ na amara echi. Ọ da-adị mma nwoke nụsị ọgụ nwaanyị a na-enwela akụkọ. Onye anyị nọ bie tata m na-akpọ onye nsọ tata Chukwu si m kpọbakwuo ya obere Chukwu n'olulu ya. Nyanwa udolu n'Oraukwu ewee chie igwe ya bara Oraukwu. Ọmụ chairman caretaker committee gọọmenti tiri n'Oraukwu. Bido the process ka ewepụta igwe. Amoosu na-ata ka a ghara ime elu nyanwa jụ. Ebe a ekwu ka a ekwu. Ọnya ka igwe ji kwụsị okwu nsị ka nkwari ya mma. Ohamadike nnụnụ fụrụ na-atụ ngwe. Onu ya amajie. Nnụnụ fụrụ ezinụlọ na-atụ ngwe. Onu isi ya ebepụ ya. Ewepụ amara m ka Oraukwu a ka adị taa. Oge igwe si na ya abịabeghị nke bụ eziokwu na amaghị iwe eji abịa mana okwusie ya nsị na ọkụ ha ma n'isi ntị. Maka na amụ ibi si na ya ha bara unu na ya abụgo gbamgbam. Unu amụ ibi ya bata ka ọ bata. Wee kwuo onye bata si chọọ akwa dị mma ma bịa. Ebe ya si eteka. Ebe ya si eteka. So na tata Oraukwu batara ebe a. Ya bụ onye nsọ etego nwabara Oraukwu agwado dị mma. Anyị wee sị na ọ ya adịrị ya mma. Ọ ya adịrị ya mma n'Eke. Ọ ya adịrị ya mma n'Oyi. Ọ ya adịrị ya mma na Ọ ya adịrị ya mma na Nna m, my great grandfather na-azụ ọka bido okwu a. Esi m na nnukwu okwu pụta. Eso m na onye a na-asị dara ọgwụ mana m adara ọgwụ. Mana ọ na-aba anyị wenye otite nna ya kpoo mmụọ ekunye.
So, camera is the one that name. So, onye echichi Igwe Oraukwu nọ ebe a. Ọ Chukwu na-eme eze. O jiri aka ya onwe eze. So etu ọ batara ebe a, ọfọ ka ọ sụ. Anyị wee sị na anaba ọfọ erugo n'ọtụ mmụọ. Ọ ya adịghị mmadụ gị na ezinụlọ gị. Echiche ọma niile ị na-echere n'Oraukwu, Chineke ya akwụ ụgwọ ya mmaji kwuru mmaji. Oraukwu ekele m ka ọ chịtara m etu. Igwe kere gị hinne. Nke bụ eziokwu na azụ m na ka abịaba ebe a. Dịka isi dị meseji chọka kpọọ na fon. So gịrị ihe anyị na-abịa. M ga-asị mba ebe si anyị jee n'ihe emume egbu. Bịazie ebe a hụja ndụ mmadụ agba na-eju. Ihe bere ebe a one of the history. Here one of the history a na-ekwu maka igwe na mmadụ mere mmadụ n'ihi na ọ Chineke mere gị bụrụ igwe. O bido bifo amụọ yọrị Chineke ekwugo na gịnị na ya bụ gịnị igwe. Onye ọsị na onye ụlọ a na-amụ igwe amụ ha amụ igwe amụ a na-abụ igwe amụ a na-amụ igwe amụ amụ ha yọrị ọ na-ebudo a na-aka m aja na-eme nga gị na nga mana ọ ya abụ gịnị igwe ahụ gịnị ya ha mere gị na ya bụ gịnị ị ga-abụ obi ebedi ka ihe na anụ ya ekwere imere ka ọ dọ ekwe aka m nwere na mmiri mụ nwa kata aka awụsị na TV ebidi echere na ihe na-akpọrọ anyị ebe a bụ na nri abụ dọkịta maka fonu afụrụ na nri abụ dọkịta wee na-agba ọsọ si ya na ata gị ya ahụ ọgụ m dọkịta enwere ihe na-ekwu na-ekwu ya asụ asụ na agaghị ekwu mana ọ bụ ihe na-ekwu onye ọ bụ ihe na-ekwu bụ akụkụ ụzọ mmiri n'ọgụ abụgo dọkịta mgbe eche na ka nna bịara abịara ekwu ihe ọzọ bụrụ ha ga-edebụ gịnị bịa eweta nke a weta nke a weta nke ọzọ ọhụụ ya ekele gị na ịbịa kpụọ anyị kpụọ anyị ibu ndị nwa ga nna m si anyị onye dịka asọrọ nọdụ onye onye dịka Ohamadike Oraukwu nwere ezigbo obi dị etu a maka ọ bụ ihe inwe ego isiokwu ọ bụ gịnị inye enye ụwa yi ya nweta ego ndị otu m bank na bank kpọchie ya nọrọ ebe a nwụhụ asị ndị otu nọrọ ebe a gịnị nwụhụ onye a ga-eji ji onwe mma ese onye obe egwugwu ya wụta wee na-ayọ Chineke otu ihe na Chineke nye udo ana m asị ejizie ego anaghị m asị Chineke nye Ohamadike ego Chineke begide ihe ndụ Chineke begide Ohamadike ahụ ma ayọ Chineke ego n'ebe ya nọ Chineke begide nye gị gịnị ndụ onye ndụ onye gịnị ahụ isi ike n'ihi na onye gị ndụ nye gị ahụ isi ike nyekwuo gịnị wisdom amamihe onye gị ihe na-atọ nke ọzọ zụrụ gịnị gaa ọ ya dịrị na mụ n'aha Jizọs Oraukwu asị na abịa mụ n'aha Jizọs Oraukwu zuenụ Anya ikusi obi aga m ekwu ka igwe biko ka ndị ọrụ Oraukwu zuenụ igwe biko ndị na-esi ihe cheru
Igwe, I think in summarize go ihe niile nwere ike ikwu n'ebe Ohamadike nọ maka na ọ bụ sọsọ onye nwa bụ onye eke n'ọrụ mana onye ọbụla a na-eke nwere purpose eji eke ịpụta n'ụzọ inwe ike ime introduction si n'ịbụ onye ọrụ ị ga-afụ onye mmadụ ịbụa ma ọ bụ ịtọ ya ase ndị be Ohamadike onwe mbọsa anyị na Peter nọ na bie ebido na-eme introduction si na mbụ onye ọrụ somebody si mụmụ ma Ohamadike wesi na ihe ọ na-eme ihe o nidi bụ ekpere maka Chineke agọzighị n'ihe niile onwe maka ọ bụ sọsọ onye bụ onye ọgụ as you likely said o nwere ndị nwere enu na onyinye Chineke nyere ya ji nke ya foment trouble abịa na ọrụ ukwu amara m ụdị ihe some of the people na buy ihe ha ketara na foment unnecessary trouble ego a eji wee develop the community ewere dị na-achịrị nọ ya enweghị ihe ọ na-azụ olumanụ ma wonder kedu achievement na mmadụ na-drag ihe court maọbụ na-akpọ nwanne ya eje police kedu ihe ị nwere to achieve afụ m ebe mmadụ na-eke ike na bie iche ike ije outside ikere ike wee nata so we see can use this opportunity we can so much he has done a lot not only in Dubai Mandemba the routine rice all in December when they see Imo State and when they see Abia State we're not all these things will legacy mother them but he keep money here you look very happy in this year na Chineke kere onye ihe ọ ga-enye owe m ike wee were na abụọ igwe ekpere ka onye ihe ochie ka ama akọnata ya ọrụ mgbe ego ọka na-ediri o wee nwee ike si ọrụ Chineke kere ya ọ ga-esi wee so mgbe na-ayọ ndị be anyị onye adụwa ndị nke ya onwe ihe nyidiri mmadụ na emere nwe lot of ọrụ aka ya arụ na be anyị ka e nwee ike fụ na ọgwụgwụ na-aga n'ebe gosi wee ọrịa ka chọrọ itinye the President General Igwe Biko number one Igbo citizen na ewepụ ndị plate number moto mba Igbo 1 mana ka anyị na-eje Igwe Biko okwu ma ya etoro maka na anọsi ebe a President General of the town okwu onwe ka ọ dị ọ ga-ekwuriri ihe imere appreciation even Jesus Christ ọsị mmadụ one ka ọ bụ mmadụ one bịara ekele ọsọ onye amaghị ihe jiji amaghị ihe appreciation gratitude na-ebute ndị mmadụ na-ebute mmadụ Etoo dike na nke o mere eme onye ahụ na omekwa ọzọ taa iji bịara ebe a ịkụnyere ezigbota mkpụrụ n'ezinụlọ a ma ụfọdụ na-ego ma ekpere niile ikpere onye ka o ji adị mma ewere igwe enye politishan ma anya politiks maka igwe politiks ka o gwuru ebe a because Ohamadike ekere anyị na-ekere kwa onwe ihe ya dapụtakwasị na ọka inyekwuola anyị aka igwe ọga anyị kere na ndị o mere eme wee kwadokwa ka ọ ya emekwa onye ka eji azụ onye na-ekpe ekpere ọsị na ego n'onwe nkịta ka nke bụ ego ya abatawado ofu filcha promis niile o nyere anyị were asị na ọ ya adịrị ọrụ ukwu mma igwe ihe ime tata biko ndị ọbụla nyere aka emekwasị ya biko ọ na-adị mkpa ọ na-ebuli mmụọ mmadụ obi kwuru ekwupụrụ apụ ịma na alachawa mmanụ elu owe onye gburu akwụ ọsụ na Ohamadike gị obi mana o lotazi ka nsi taa afọ kpọghịzi mma akpa ọ ga na-ekwuru ekwu okwu impeachment nwamba egbune ya anya ugboro na uwe lụtara ọbụrụ so na
when you walk with them, you lose your money. I hope the guy rewind the quality. You down, you buy it to down, the down. Yeah, Ohamadike. Obi Adama onye ma na nso ebe a. Ndị obi na ndị ichie. N'echi na-ebe ebe ọra mmadụ ekene m ụlọ. Biko, okume anyị eji aka nọ ịkwụ na all existing protocol. Wee na-ekene Ohamadike. Etu igwe tụkọrọ n'ihe na ọya ekwu. Itupụta njem ọ na-agụ my friend ọtụnye nwa na-ekwu na-aga okwu ka na-aga ihe onu. Gabia ka ihe onu wee kọbachasị everything okwu. So my little experience with Ohamadike bụ na mwa ịma na anyị nwa ada azụ ọhịa na kind of anyị akpa anyị ndị ọrụ oyibo anyị amasịghị anyị enwechabe personal contact with many people. Mana my first encounter will say oge m dị mọda nwụ ka anụga na akọ ndị ọrụ ugbo ịma ndị ọrụ ugbo anyị na-akọta akụkọ a na-akọ etu o si abụ na the woman si ndị mmadụ ju ndị na-anọbụ ụbọchị ụka a na-eche ka Ohamadike bata asị m ya kpọọ ya na fon si ya Ogonna ị na-abịazikwa ụlọ nekwa ndị tupu ebe ya eche gị nụkwa na ọ na-anọkwa n'ụlọ ọnụ kata ọ gaghị ebe ndị ahụ macha na-ajụ ha afụgokwa ọgụ. I was so touched. O ji bụ na njem mgbaru oge ahụ ike ọma na mbịara ike ọma na ma mbịa mana anyị si na anyị eje ihe because mụ na ya amaghị den nke bụ eziokwu but I did that. So na ihe m na-ekwu na ọ mụtaghị ihe ọ na-eme amụta ihe a dị ha n'ọba ndị ezigbo ihe ka ọ mụ and ekpere anyị bụ na ọ ya kọntinu n'afa Jizọs anya Chineke ahụ mere na ọ na-eme ihe ahịa we continue asị na Chineke kwuru na Bible na him who he calls he equips. Ya ọ kpọghaghị okwu Chineke ọ ya na-enye gị ihe na-arụ ọrụ ọ Chineke kpọrọ ya okwu a ndị ọ ya na-enyekwa ihe ọ ya na-arụ ọrụ this short period a nọ at PG na Oraukwu amago m 1 or 2, 3, 4 things ịkpọgha ya na fon kọha ọ si kere ihe ịchọ ihe ọ na-akpọ mbọ ọrụ niile si kere ihe ọrụ ịkpọgha ya o nwere nke m kpọbara ya na-eji isi ya na ndụkọ sọrọ ịkpọ na ihe ahụhụ ihe mmadụ ga-eji kpọọ mmadụ biznes awa ọsị m kedu ihe ọgwụ ikwu ha ya ozugbo ọsị no problem and he will take it up and he will do it. So ana m ekelekarịcha Chineke nyere anyị onye dịka Ohamadike na Oraukwu ọ bụghị obodo niile nwechara dị mmadụ etu esi wee kwu ya eri o nwere ya bụ enye ha ọ bụrụ iji cause problems everywhere chọọ ka everybody na worship ya ma ya nwa adịghị etu a ya was very humble to a fault because ejigokwa m oge a na-eke rice na December ọ ya anọrọ a na-ebe a jiri aka ya na-afụ ọ bụghị everybody na-aga nke ya afụ anya asụrụkwu nye ka o ji polisi akpagharị orugo iji polisi na-akpagharị gafee sef ma ị ga-afụnata ya bụ polisi most of the time he drive himself. So humility I admire so many things about you. So when they kwa igwe chetakwara na ya ihe na-etu because onye amaghị ya bụ onye emechara ihe niile kpọrọ anyị issue association o wee kịta ihe anyị na-akpa ebe a about somebody na-azọ president ọ sị ibugoro isi igwe ya bụ ihe ọ ya eme ya appreciate so ebe onye emechara igwe mere Oraukwu igwe wee feel not necessary na-abịa na appreciation ọ ihe ndị na-ekene igwe wee na-ekelekwa mmadụ niile agara ebe a onweghị onye enweghị any other place but we all make our time to be here. So wee na-ayọ na Chineke ya anọnyere mmadụ ncha Ohamadike a ihe niile na-agọ n'isi ọfọ niile anyị ele n'afa Jizọs and ndị ya na-bịara ebe a Chineke ya emere anyị amara etu anyị si bịa n'udo anyị anarụkwa n'udo anyị ghara ịkọnata aja akọ n'ike a n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Eze kwesịrị ma biji igwe ndị ichie Obi Adama ndị ichie na ndị my friends bịara ebe a udo ya adịrị unu ekele ụbọchị taa
ebe ya na ekere Chukwu n'ụbọchị taa na ihe a na-eme Igwe Chinyereze ezi ka ya rụta bịa ka anyị nọrọ ya ana m ewekwana ya n'ọnụ nọrị ka anyị na-anọrị ọ bụ etu esi na-ekwu ya ekene dị mkpa hinne na-enwe lat ọ dị mkpa hinne maka na onye ekenere ihe a na-agwa onye ahụ na-epụsi ike n'ihe ọ na-eme onwe efọt onye ahụ ya adịkwuo o wee bụrụ na ihe a na-eme ya na-aga aga so Igwe ekene mgbe hinne kene ndị obi kene ndị ichie ebe obi bịara ebe ọ na-emetụkarịsị m n'obi bụ na ọfọ agọrọ ebe a ọ nọ ka ya asịsị na mekpụrụ na nkụzi niile kpoyi na akọ maka na ọfọ agọrọ ebe a na-enye m o nwere ụdị joy ọ na-enye m and mmadụ agụ na ụdị ọfa mmadụ agụ na ụdị ọfa abịaghị agụ ya ka ọ bụrụ igwe obodo m bịara ebe m na-asụ ọfọ wee na-ekwu ya igwe onye adụkwara gị mma etu isi igwe ya mbe m etu aka o esi dụkwabe mmadụ niile n'ebe a maka na ije bukọrọzi ya sọ ọgụ ọdụ ka ya asị na ibu anyị na-agba ka m megidere gwa ndị mmadụ si ndị ọdịda unu bukọrọkpọ n'ibu niile a na-agbabu im na o nwere ike ime mma apụwa mara so nọọ ka mma onye eburu ka problem ma stres benata ebe nnọ ịghọtago so onye ọra ya esoketa ngọzi ahụ mmadụ niile n'ebe a everybody esoketa ngọzi ahụ so onye buru ya nakwuru ndị be ha so na-ayọ Vietnam ka egwu doba ka nya doba na Igwe gburu n'ọkpa taa mana ka a na-ede emesịa na ọka ya dị mma maka na m atụbaghị anya mana mmasị na ntụbara anya mana m atụbaghị anya na-agwara m ya sụkwụsụkwụ Vietnam nsogbu adụ Igwe ekene gị hinne Igwe Chukwu ya edobe ekene gị hinne thank you bro udo dịrị unu thank you Olugbo ekene ụlọ ọnụ mbụkwa ọsọ ekene ka m na-ekene Igwe ekene ngụ special maka iji anyị bịabalụ ọ ije ngozi ekelere m ndị niile gị na ha wụkwa obi niile so wee bịa ije a cabinet member niile na-asị biko na iji bịaba tata Chineke ya gọzi gị ebe a nọ wee tụpụta alụlụ a Chukwu ya bless ya na-ezigbo ihe ọ na-abụ mmadụ ịmụta ezigbo nwa ọ na-enwe aṅụrị Ohamadike bụ gift ka ọ bụrụ ndị ide mmiri asị hol ọkwa mgbe mgbe ka nye anaba ya masomọ ebe obi ebedi ka anọbọnya n'aka ka maka ịmasomọ ndị ka nye ana ka ọ bụ dual citizen na nnobi asị mmemme na maka anyị nyere ya ana n'afọ be anyị ebe ọ ya alụkwu obi ebedi ka masomọ si na ọ ya wọ ntalaba afụ mechie afọ mụọ ikoro gbalụ ma ndị ikoro akpa si ụtụtụ ha ji ebe na-akụri ya ikoro ka aba na ya eji ikoro kụnata obi ebedi ka ebediri ya onwe nke wọk nwee sị na Ohamadike na-eme ọfụma Ohamadike abụọ fọrọ ukwu ọfọ Anambra steeti na Idemmili ebe ị nọ na-aga mana GRA mana Ọnịcha ikwu onye bụ nwanne Ohamadike ọpasị anaghị ọbụgo polisi jiri kịta ikirikira polisi na-akpọta isi ya n'ọkwa nwanne ọsịghị ayụ from Oraukwu isi ya yes nwa nwanne Ohamadike ịgafe ije ri ya pezi mpe asị ka akpọ ya ka a kọnfam ọnọbụ onye so Ohamadike na-eme ọfụma dị nda na-enyekwu aka obodo niile ebu dị ekpere aka a na-ebe ka enwee Igwe Chukwu ya multiply ekwuru na mgbe a na-ekwu okwu Igwe Oraukwu ka m si anya ị bịaghị ịchị Oraukwu na Igwe na-agụ gị agụụ ịkpatara ego na Amerịka ị nọ ọfụma mana ị bịa ka idozie Chukwu nwere ihe o ji kpọta gị n'Oraukwu anọ ya ka ị na-alụta so ọrụ aha ike abụnalụ na n'ọrụ Chineke ka ị nọ ana ị alụgide ka nka ị aka nka onye kunye ka ọkwa gị aka ọdụ omi
onye kama ọ ya bụ ibe ọlụkwu onwe nsogbu ọgbọghị ya anụ ọlụkwu kwere ndị ichie nọ n'ọlụkwu kwere mmụọ ọlụkwu ji eje kwere ihe achịka nka dị ikpe so na ọ na-agba obodo nwee ihe ọma a na-enweta aṅụrị ọ ihe ọma ọ ga-akpọ so a sị m na Ohamadike ike akwụkwọ na n'ihe na-eme rụwakwa ọrụ ọma na Chineke ya ọ bụ maka ọrụ ọma na-arụ ịbụ ezigbo afa nyere Oraukwu na-enwere ya aṅụrị ụmụnne gị niile dị hapi chọọ ike akwụkwọ na isi ejide ka iji ọ ya ka obodo na-egbu obi Ogbenike mebuzi maka nkwụkwa kịta ebu nka nye ada na afọ nne obodo obi Ogbenike masị mma jide ka iji nọ ihe mkwuru ọ kwụzie ya ọzọ tebụl a amaka tebụl nke a dịka tebụl ndị China oi jakaja tebụl gị amaka nke na mgbe maka na iwe polisi ndị dị n'obi biko achọrọ m iji ohere a achọrọ m iji ohere a wee kelee Chineke mere ka ụbọchị nke taata dị etu a Chineke nyere anyị ndụ anyị wee gbakọọ n'ụbọchị nke taata n'ebe Ohamadike maka na ọ bụrụ na o nwere ofu onye n'ime anyị nwee ka o si dịrị ya dịka ihe dịka arụ ịkwụsịrị ya ike ọ ya ha anọ ebe a wee wuru nke a na-ekenegoro Chineke mere ka anyị zukọ n'ụbọchị nke taata wee na-asị na mma na ibuni aha nsọ ya enu ya adịrị ya ebi n'aha Jizọs wee werukwa ohere a wee na-ekene Igwe Oraukwu Igwe Chinyereze the second Ezeoyibo ikuku na-eku ebe masịrị ya eze anyị chiri igwe anyị chiri Oraukwu delu udo dị n'Oraukwu udo ya taa ọ dị n'Oraukwu igwe nwee na-ekene n'oge awa wee na-ekenekwa ndị obi Ebubedike Obi Adama the second ndị ichie anyị azị na ọ ya adịrị onye ọbụla mma n'aha Jizọs biko anyị bịa na Ohamadike n'ụbọchị nke taa iji kene ya n'ibe ọ na-emere ọgụ ihe eji maịrị ọta maka na Ohamadike kpọpụrụ Virgin Road nke na-anyị gọọmenti imenụ mana ọ wara ya ndị nwere ana ebe ahụ ọ wasịrị ụzọ ahụ echefughị ana ahụ mana ọ wapụ ha ụzọ ahụ anarịa onye ọbụla tinye blọọgụ na-agbara fensi na naanị ya ọ mara gọọmenti aka ibe ọ na-eme agụụ ya ọ karịrị akarị ọ bụrụ nke izizi ọ bụrụ nke ịbụọ ka ọ bụ anyị nwabụ ndị ọta na-emekwu ya enwego nke anyị mere ịkpọ m nsị nekwa ka anyị si mie ikene m anyị na-ekene maka issue appreciation amaka no matter if iji show ya the little ncheta karịrị so ibe ihe mere n'ụbọchị nke taata maọbụrụ onwe ya mgbe Ohamadike kpọọ ma amaghị m ive ọ sị na igwe ya abịa na frens ya abịa ibi na o nwere mgbe mụ na ya na-akpa nsị na nchekwa nọ n'Oraukwu ọ nke nwakpazie m nọ na Ọnịcha
aka m eburu moto jebụbute n'ọnọ mgbe mụ na Igwe na-akarịzi maka ife ọzọ dịla anyị wesị nnọọkwa na Ọnịcha ka a na-abịa kene ya to ibe ihe imerụ imegburu ya nwa ibe a na-eṅomi eṅomi maka na ọnụ mmiri okwu ya ama na ọ kwarebekwana maka ọ sị na ikpori ya n'ụkwụ and o nwere ọzọ ọ na-akwado nke ịnyọrọ ya ọmọkachie ya ọsị m jekwube ndebe pọbi edecha ụgwọ ha na anyị nwa ya akwụ ụgwọ edebedecha nkwesị ọnụ ndebe pọbi si na ha ebe ego ọsịsị ya nwetazi akwụkwọ ahụ o were enye ego aka ya ebido na Ọktoba aka mmaja ha amada ochie bụrụ gịnị nke ndị ọ bụ ochie bụrụ ochie onye na-abatarụ na nke DPO ezi Owerri mkpu ha onye mbụ achụsịsịa ndị nọ na ọfịs DPO si nnọla nkọba ha ibe nkọsịrị asị nnabazi ya na-asọ ogere enwere ebe itiri aka enwere ebe ịkọsara ya anyị afọ ibe anyị eme ya so ana m ekele gị Igwe special maka ibe anyị ịkpọkọrọ Oraukwu niile wee ekele onye ezigbo ife ka ọ ibe a na-eṅomi eṅomi a sị na Chukwu ya enye gị amamife karịrị amamife wee chịkwa anyị maka na ị na-eme enwere nke m bịa akọsịsị ya alụghị mbọsị ya mụ na ndị otu m ịtụkwara anyị alụ mara abụba bụrụ ezigbo ife nya bụ ife anyị na ha agachie ka ọ ya esi dị mma so ekelere m gị nnukwu na-ekelekwa Ohamadike na-eme ibe niile a wee na-asị na ngwu o ji eko anyị akọnarị ya maka na o ji ezigbo ngwu eko Chukwu ya na-eme ma ebe nwa ọ na-ebunatara anyị ibu ibe ha akọwa akọsị ya Ohamadike asọpụrụ iwere aṅụrị nara ọzọ Igbo ndụ ahụ iji gbagota ya karịrị nke iji apụ mma ọ dịghị ofele Chukwu edobere anyị ya mgbe na-ekpe ekpere ka ndị ọzọ sikwa etu aha ṅomie ya maka na ikwuchara okwu nche si na enwe ndị enyere ego enyekwara ya mana ọtọrọ bụ ka eji ego uche ibe anyị chọrọ bụ ibe anyị eji na-edozi obodo ka obodo dị mma ka onye ọbụla nọrụ na peace maka peace magburu onwe ya Igwe mmekwu unu n'okwu na eziokwu nọ na ife Oraukwu ka a na-eme ndị n'ọmụchi ama mana mma akpọlitezi ogbu ihe eze nwa mmadụ kpọkọzi ya ife niile n'aha Jizọs ide dị n'obi China, chinchon. Yeah. Because if you have Etoo si meka well la do ba bi fedi do na we bi e ba to this especially the goal the be the say ya we se ka do he la Igwe ga they got it. And I'm all the way. That's it. People come back slow. Well, now, I don't see on the back. They do it. Look at the room in the Jaleba. So you sure? Ubudu just Kulu Gina. Kulu Gina. Maybe more than when I sue. Onye bijiaka na bine. Onye zo na zo. Tata bifa. Boy, this thing of 21st August. August. Aga duro yo na. Udo ga duro yo na.
onye bi aka na biri ndụ onye ọbụla na-ama ndụ mmiri ndụ azụ Mercy Apostle Ichie Edom Ichie Edom ọgọ ịmagoro 11th ka ọ ya adịbe ọ ga-abụ onye na-arụgo ka ọfụ ife o ji gwa ndị be ndị ya nweta taa n'ebe a ọ bụrụkwala ịbịa ndị n'ụlọ ife anyị bịara mana unu ga-anụ mkpụrụ okwu onye chiri ọnụ mmadụ wee dapụ ọnụ mmadụ bụ ọnụ Chukwu ọnụ mmadụ bụ ọnụ Chukwu nwanne nwoke unu fụrụ ebe a ọ bụrụ ka Chukwu si kie ka o si eme ife niile a eziokwu that we inherited it from our parents mana o wutezi taa na ha wee fụba ọrụ ọma niile ha a na-alụ mana onye fụtara bọọlụ my home ya fụtara ife niile a bọọlụ wee mekwa onome mgbe ọ dị ndụ before o wee rapụ na 1983 2013 o ji wee naba na ife mere nụ na ọrụ ọma niile ha kesịrị wee naba anyị nọ n'elu ugbu a ga-alụ ya karịa onye ha tụlere anya a ga-alụ ya bụ maka ha kwuru si gba mbọ mee ihe dị etu a onye a before ọ dị too late so na ha ga-agba mbọ na ha ga-afụ ego ife ubi emerụ emedo n'ezinụlọ a iti anyị na-eme. That's the most important thing to remember us with prayer. With prayer you can move mountains. Amen. With prayer you can move mountains. Anything in your ga-emeri na ọ bụrụ na ị na-efe Chineke n'ime ndụ n'eziokwu gbara chi na-efe o nwere nke a na-eme n'ike aka all through the mercy of God ka eji ebifere ihe ha na-eme o nwere nke anyị na-eme n'ike aka anyị mana through the mercy of God ka anyị ji eme the whole thing. So onye na-ekele okelegoro onye kere ụwa free ekele onye fụrụ anya na-arụ ndọkọ ọsụkwa n'aka mma edozie ego ka na-ebi amụrụ na-arụ mee ka na-ebi abịa n'ọtọ today double tap that is formation eji abụọ wee dị etu ọ today Lord of this abịa today ọtọ the best village Akabu village, all cities come. in terms of network, or the best network road everywhere. Ọ bụrụ na ịkụkọzi ego kama na ndị nwere iwepụta wee rụọ ọrụ ndị ọzọ ọrụ ka wee fụ ụzọ a na-aga. Ọ bụrụ na ego adịka mana mmụọ mwepụta mmụọ dị n'ime iji rụọ ọrụ ka Chineke wepụtara tii mmadụ n'ime ewee na-edozi obodo. Ọ bụrụ na-ejika eji na nwa Ebuka were ekposi efi kama na onye nwere obi inye ndị mmadụ aka Okwu dị mkpa. so na-arịọ Chineke ka unu soro kelee onye kere ụwa kelee ya ka otu brọda na-ebi Ọzọ Igbo ndụ. Ohamadike. ka ozi Papa anyị. iji na-arụ ọrụ wee na-aga n'iru iji na-abịa ọ bụrụ ụbọchị ike aka ka ọ na-eme kama n'ọnụ ike aka jide Wherever you are away, ya mere ihe that's sure. ewee na-eme ihe ọ na-aga anyị wee na-asị
na Chineke kele onye ọbụla nye onye ọbụla iche na amamife o ji aga ga-edobe ya owe n'abalị ọrụ ukwu uru n'abalị ọtụ uru n'abalị ọrụ ukwu ka ife niile ọ na-eme ife niile ọ na-eche bụ ezigbo ife gazielie n'aha Jizọs wee na-asịo na anyị na-arịọ Chineke obi n'igwe onye nọ n'elu nọgide ya na-akpụ na ka o si ime anyị wee zukọ ebe a taa ka o si etu a mmekwa ka anyị nwee ike ịnakwaba anyị wee kwudo ndị niile anyị rapụrụ wee bịa ife niile a ka anyị na-arịọ Chineke wee kweta na ọ na-emezuru anyị ya n'afọ onye kere ụwa. Ogbuefi eze nwa mmadụ onye ọcha bịara Igbo n'oji onye ọcha bịara Igbo China Akanya Igwe akpaka Igbo niile Oraukwu ekene m lieno ṅụanụ zụanụ bịa ụmụ Igbo ekene m unu anọkwu ya? Yes. Aerobics. I hope you are together. Aerobics. Ibe anyị obi bụ nsọ anyụ unu wọchị oge mbata abịa nchụpụ onye nọchi n'oche right hand. maka oche a nwere onye nwe right man hand. Right hand man. So anyị ga-akụja akụ aka m chegbu na eziokwu onye ekwe ha na anyị ga-ekweta ya igwe a unu fọlọ ọ Chukwu nyere ya ọ bụrụ n'ike aka mmadụ adọgo m left down right nsịkwa na ebe ahụ nkwụ ka m Igwe I'm with you akpaka dị Igbo niile eze ma nwa na-acha I know how life started from your father so kedu ebe okwu dịrị ọnụ ha my class mụ ya ba secondary school the same day Prince Akubeze College Oraukwu ife Oraukwu ife dị mma na nke ọbụ ije a dị na mma aka na-eme mmanụ ọ ga-adịrị gị mma Godas ọya o chere echiche taa wee chegide echichegasịa wee sị ya ga-abịa kele Ohamadike Igbo na eziokwu ka m wezie ya 90% of ihe Ohamadike na-eme I know it ọ mmadụ ka ọ nwere ezinụlọ nke so 90% of ihe ọ na-eme ama ọ bụrụ ihe ọjọọ o nwee ebe o ya ejeme mistake asị nna na ya eje side na taba anyị esikwa etu a hazie ya if not o nwere ndị gbara ya stọd anyị aga ebudikwa na nsị nna Akanya na ikutuo na nsogbu ya adị so ya biko anyị wee nụgide ọgụ ahụ ogige wee ruo nke amụ na ụnụ nọ taa ụnụ mana o nwere sọ ụmụnne m bụ opposition ma those oppositions anyị ekwetala ha ya by force anyị ekwetala ya because na Igwe mmeju opportunity a ife Oraukwu ịnọkwu ya Jakarta anyị echi Igwe anyị echi Akpaka echi Oraukwu nwere mmadụ mana ha mara bụ maka na anyị ife Oraukwu ife nna agwa ya bụ that's a picture nna Chinedu bịa Jakarta nwere ọma Akpaka Igbo my chairman sir Chinedu ife nwanne m ọ ya agaziri gị ife ndị wee kpọọ mmadụ n'abalị o nwere atụmatụ ha bịa nwebe n'Oraukwu ọ dịbeghị ọfịsha mana sọsọ aṅụrị ka ndị ekwu okwu a taa aṅụrị maka Igbo niile nwanne m si ya wee moving forward anyị ga-achawapụ anya na ya we are not going back. We are going to fight for Oraukwu and Oraukwu ga-adị mma. Yes, we talk something and never Antas wee sị na Oraukwu ga-abụ one
Etu ahụ ọ dị far back at 1970s. N'Orukwu ga-adịbụ otu ahụ ọ dị. Wee bata 80s. Anyị na-afụ so many things ndị nna anyị fa mee. Ọ na-asọ anyị nsọ na anyị nwee ya ebe anyị. We must have it. So, I wee chịkọtakwa onwe anyị ọnụ. Onwe ha village anọrọ ya. The whole villages must be involved. I am not discrimination. I am about break. Bishop, I make a mistake. Yes. When I make a mistake, I buy break. It's I hold though. Pause for some time. Can you check that? Well, by the second stage. So now, they are on follow the pioneers. The pioneers. Mana, Ubosiaga watch. Uno ya fly. Abaki were mana I can jepe homage to Igwe. Biano. I was up with the next year. I didn't get time. Makana onya bonya simu na hui. Onya. Imona na ba na kwa sim na nwanne mmadu. Nwere ike ịbụ onye Nsụka. Nwere ike bụrụ onye nwanne dị na mba Enugu steeti. Chena onye mama gị nne mụrụ gịnị ya, ma ọ bụ onye nna mụrụ gịnị ya ka gịnị ya bụ nwanne. It's not like that. I don't believe in that. Onye si m na bụ ụlọ. Kwara ngwongwo na wee transform ebe a ịbatazia n'eti mana ịbatara n'eti aka na-emewu ụlọ asịghị na ọ bụghị ebe ọzọ n'ebe aka na-emewu ụlọ a gwara m na-efu ya ekene eme na special way mana ka ọ dị chukwudowe mmadụ nụrụ anyị ekene ya na special way ọkwụrụ ọka ọgọ m asị na onye ọbụla Ohamadike si gọzie agọzigo ya agọzi onye chọkwuru Ohamadike okwu achọkwukwa ya okwu ịgbara ibe mee ihe wee sisi bupụ ọba nne obi ebe a bụ na n'ọyịkpọ ọyị nwoke maka ọ na-ekwu okwu nye Ohamadike a okwuzie ya ọta ebupụ anyị na-ekele Osinachi abụgo nwanne anyị nke aka na nke tata. Osinachi abụgo na ọrụ kuda. Emezie ya ekwesị eme ife. Maka ọ na-eme ka anyị si eme. Onye na-eme ka anyị si eme bụ nwanne anyị. So whatever that you onye gụọ ya bụ ibu isi a n'onye ọrụ osi ka ya nye ya osi ka ya adọwe ya anyị na-asịte Chineke gbara gosi ndị obi iwe wee mee ya eme ya chọta aka ọka ya maka onye jiga ga-ewu He's a trader. Wow, he's a businessman. He's a businessman. Yeah, then I have to go. MSI, I could have to go Miss Abra back. What are you Miss Abra about? What is it? What, yeah. I want to get to one of the other when boy, I didn't feel what I'm young. But I remember I know. Where did I let me walk? Yes, I am Miss Abra. I asked what we are going to do. Let me see who really died. I got what you want.
o gosiri ụdị obi na Chukwu ya agọzi ka obi isi wee dị obi dị mma wee sị na Chukwu ya na-edu ụtụtụ ezi anya ndị ajọ mmadụ agbapụ ndị ajọ mmụọ agbapụ ndị ọbụla arụgburu anya ọkụ nke a bụrụ ife ịya deeti ata dee na akwụkwọ ịya mkatịsị ọ bụrụ na o mere ịgba ya ndị ọbụla nwere egbe ọnọdụ ya na-egbu aja na-enwe ụfụ na ọ bụ na nwaanyị nọ n'ezinụlọ a na-eme ka di ya mara emesi etu o wee dị mkpa na-ekenekwuru na amụ nwaanyị ọnya ka m ji sị ka m kwụrụ ọtọ maka ọ na-aba na-egbu egbu anya mmiri ya na-agba nna atọ nwunye Ohamadike ya bụ Osobieme Adadiola mma Oraukwu ma ndị ọzọ bụ na ntị ka anyị na-ahụ ya nke bụ nke anyị na-afụ n'anya maka na ọrụ ọma niile a na-asị na di ya na-alụ ọ bụrụ na aka ya adịrị ya na o nyere nkwado ọlụsịa ya bata ọkwa ya na nne ya dịrọ n'ụlọ maka ifie a na-ayọ ama ekene Osobieme Ohamadike ama ekene Osobieme Ohamadike o nwere ebe m na-asị mmadụ na o jiri nke nwa na mba chi ebe nwa na ọ bụ na o jighị n'obodo ha n'Ọkafọ anyị wee sị na-eji mmadụ na-agba echichi mgbe na-ayọ Chineke n'isi ezinụlọ ụfọdụ niile agọrọ ebe a ọ bịa na mmezu nke taa nke echi Osobieme anyị ga-anyabịa ya n'onu igwe ntị ebere ebe eji alụ ibe ikwuru ịgbara anyị nke aka mgbe sị na ọ ya dịrị unu mma ọ bụ na moshọn mmuvu ka echi ebe echichi na-anabatara ya a masị ka anyị kwee anyị Ọlụgbo kele mụrụ afọ nke ị na-ama ka ụzọ ibe na-agbata ị na-ama ụzọ niile Obi Eberiga ekele mụrụ hinne ịma na ọnụ ya edebe ga-etu obodo si ede anyị ya na ọsịsọ maka na ụbọchị wee gosi unu ma ihe na-ekwu wee na-ayị unu ọ bụ ebe onye ada wunye ọnụ aka gịnị mkpe gịnị ibe amekene gị ị na-eme majik igwe ị na-eme majik ya karịa ịsụmoziri ịgbara obi gị na ihe a ga-achọ imene ịgbazi nnọọ mara mekene gị maka na majik gị karịrị ime ebe a ebe a Ohamadike ọbụla mgbe ịgbara sị na onye ya bịa ọzọ ịchaghị kiri egbu ya na mgbe ọzọ nasa Chineke nna ga-eme anyị na-adụ udo anadụ n'udo anyị ahụ ndo gịnị ndo n'ahịa bụ gịnị ọmadị ga-agaba ekwusi ihe ọzọ sọsọ otu ihe ekwu bụ Chineke gọzie azụmnọ gọzie ụmụ gọzie onye na-ekwu maka ya hello
Ezeoyibo maka ya ọ ya adịghị dụa and Chineke nna ya eme gozie anyị na-ebe anyị ara n'udo ka ya ụbọchị ọzọ ịkpọrọ anyị adịkwa ọzọ ọ bụghị adịkwa hello ọ bụghị adịkwa n'ọzọ ịkpọ anyị echi anyị abịa ịkpọ anyị nwanne echi anyị abịa ịkpọ anyị nwanne echi anyị abịa ọyị nwoke eri emega mgbe egbu ya ahụ ị na-ekwu akaka ana m ihe kwuru na be ana m ihe kwuru ana m ihe kwuru thank you ekele gị ọ sịrị adịghị na mma ọ bụrụ na uche Chineke na ndị pila Oraukwu oge ya arụ ya emecha ọ na ịwaji ere ya na igosi ya na ndị otu unu na ndị otu ha hapụrụ ụwa Oraukwu ya pụta ịgba RPG wee na-ekele Ohamadike nna m ochie bụ Ohamadike ana m asị na nna akụwa aka na ọ na-ekwute akụwa m aka ekwute akụwa m aka mana melụtadị na o nweghị ụzọ o si ana na belu nwa di anaghị enweghị ụzọ o si ana unu na ihe obi ịnọkpọ ọ sị na anyị enwe ụzọ o si ana na anyị enwe ụzọ o si ana anyị Izechukwu okwukwele anyị enwe ọ dị mma Igwe ikuku na-ekwe ịkụkwa ihe okwu ọgwụ ihe okwu okwu ana so wee bụ na ama a na-agba n'isi ọ Chukwu kụrụ Chukwu ka onwe eze nye emere gịnị ya ebụkọ ihe Chukwu anyị ebụkọrọ ọ bụrụ na-akpata aka ka eji akwari ya kama na onye nkwari ya ndụ n'obi ọ bụrụ na kpatakarịsịrị Oraukwu ọ bụrụ wekaziri anyị kama na ibe ị mere n'Ораukwu ibe ị na-eme n'Ораukwu ngozigbo ka anyị nwa ezokwanụ nketa na ọ na m eketa na nke abụ m n'afa ndị nna ochie ndị ụmụ ụba wee na-ekwu okwu kwesie ike maka ọ na-ebute okwu ebe a ga-ajụ ndị nna ochie alụpụ ya anọmadị mgbe na na-ekwu okwu iji gosi na ihe a na-ekwu na ịdị ya o wee n'ọtụ mmụọ ma na-ekele ọrụ eke ịma na ife bụ member of Igwe cabinet ọkụ ya ka nke m azụ azọbụgwu Igwe cabinet so mma kpọta ife ka o kwuo okwu n'afọ ụmụ ụba azị nweta ya n'anya n'obi ya ọkụ osidi oge ọsị gawa n'ihu ịma na ọkụ ọgụ nwata n'aka m elogwu ya nweta ya n'anya ụmụ ụba si ngwa ya na ha dị proud of you onye si na ọ bụghị ya ọ bụghị onye emegide onye onye emenwu so otu anyị bebia tata wee na-ekpere gị ekpere igwe sokwuburu nwa dị ala igwe mana igwe kwuru n'afa ndị Oraukwu mụ nwa na-ekwu n'afa ndị ụmụ ụba maka ekele ọrụ eke igwe kwuo na nke ndị Oraukwu mụ ga-ekwu n'ụmụ ụba maka na ụmụ ụba so wee bidi ekpere anyị bụ na ọ ga-adịrị gị mma mbido ọrụ ka bidoro ebido maka na
akpagharịgo n'Orukwu niile fụ na onye ọbụla ya eme ihe n'Orukwu ihe na-adị bụ ego Ohamadike agbakọ n'ihe ego Ohamadike ebe ha anyị dị dịrị ihe ọ bụ ego Ohamadike ebe ha ije chọọ Ohamadike onye ga-ego ka o wee zuo onye enyi ome bụ jee ego ọjị ịtọ so ebe ọ dị isi wepụ ihe iji agọzi Orukwu Chineke akụziri ihe mana ọ ga-enye gị obodo elu ndụ tụkwasị ya bụ ife n'elu ọmanife iwe na-achịkwa so ekpere anyị bụ na ibi ya echi eke ihe azụta onye ihe azụta afọ ihe azụta nkwọ na ị ga-azụta n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ọgụgụ ekele ọzọ dịka nwanne bụ abụ na na-asọsị ezi ihe arụ azụ ihe abụ nna gị ochie nyere ọrụ ịgụ nweta ihe abụ ihe azụta na mbe nna gị ochie bụ ebe isi ezi ihe na mmadụ dịkwa odekwa ozi ihe akwụkwọ nna na mmadụ dị anyị ekpere Ohamadike ekpere ya na ụmụ ya anyị ji anyị ekwuọta ọhụrụ mana ka mma ọkwa dị mkpa ka mma na ọkwa dị mkpa a ga-agba ọbara na Disemba n'ime ọbara aha ya agba o nwere ndị onye izi anyị egbu ụzọ echie Ohamadike echi ya na nwunye aka onye ruo ya na-eche ebe ahịa onye ruo ya pụta onye ruo ya somitiere anyị aba ya aba anyị họrọ nke maka isi wee tie ya ọkọ n'isi onye gwara mkpachukwu kwara ọrụ ebe anyị eme nwunye ya bụ the first woman a ga-echi echi n'Orukwu anyị ayọzi brother Sam God Olisa na ekpere ka anyị wee kpere Ohamadike na ndị bi ekpere ụmụ ya Orukwu ekele m unu ekele m unu ekele zuo m unu ede mma Chineke ede mma n'ezie ede mma Chineke ede mma ede mma eze m ede mma n'ezie Chineke ede mma ede mma Chineke achọrọ ka isetịpụ aka ebe ọ bụ n'ịnọ na were obi gị niile gọzie ezinụlọ a gọzie Ohamadike gọzie nwunye ya gọzie ụmụ ya ma ndị nọ ebe a ma ndị na-anọghị ya ha kwesịrị ka Orukwu gọzie fa ha kwesịrị ka Chineke bunye ha elu mmụọ mgbe igwe anyị na-ekpe ekpere ji ọjị ekpe ekpere ọ sị ka Chineke nata ndị a na-amaghị etu esi were nye ka o wee nye maka na ọma eke ife Chukwu na-acha n'aka onye ọbụla o nyere akụ bụ ka ọ bụrụ chanel mmiri ada akọ na ya mana ọ dị enwe reservoir ọ ife Chineke na-achọ and that is what Orukwu has found in this family. Bless them with the blessings of God. Amen. Bless them. Site n'ala n'obi gị kwuo okwu ọma, okwu ọganiru, okwu ọdịmma wee nye ezinụlọ a maka na ha bụ ndị a gọziri agọzi. O nwere abụ na-atọ m ụtọ
Ọsị adịghị ebudo onye Chukwu gọziri, adịghị akọcha onye Chukwu gọziri, ka ị mara ọkacha ma onye ezi nkwado, ọkacha ma ome ya ọka ome. How I wish n'ihi eji obi gị gọzie ezinụlọ a. Just open your mouth and speak good things. Speak blessings to this family. They are blessed. They are blessed by the Lord. How would things consider? Hey, Bela kijeri kocha Israel. Bela, I'm sorry. Bela kiyoria. Kokochari Israel. Israel sika. Hello, Brother. How about a lot of people? Biko bịa bụọ ọnụ ama na ndị bụrụ ọnụ bụ ndị a na-abụ ọnụ. Chineke gwabela anwakwana anwa. Mgbe uru na-ezighị ezi, akpa uru na-ezighị ezi na-akpọ Bela nkụ. Chineke has to use ịnyịnya wee kwuo okwu ka e wee nwee ka ebere Chineke rute Bela. Maka ọ bụrụ na ọ nwara anwa kọcha ụmụ Israel, alụ eme ya. Ezinụlọ a bụ ezinụlọ a gọziri agọzi. Ọ ga-adịrị unu na mma, n'ọpụpụ unu na mbata unu, unu ga-afụ ife ọma. Ebe ndị ọzọ jere too unu jee unu ana, unu ga na-aga n'iru ọ bụghị azụ azụ. Ebe ihe unu tọrọ Chineke nke na-egwu ụtọ, unu ga-enweta iru ọma n'aka Jehova. Chineke ga-esi n'eluigwe ya dị nsọ wee gọzie unu. Ihe ọma niile nke mmadụ na-ele anya ya n'ụwa ọ ga-erute unu aka. Chineke bi n'eluigwe Oraukwu zukọrọ n'ụbọchị taa wee na-ekwubi okwu. Oraukwu bụ ngọzi wee bịa. Oraukwu bụ ngọzi wee bịa. Obi na-atọ Oraukwu ụtọ. Chineke gwara m okwu mgbe anyị na-eje crusade. Ọ sị na ndị tọrọ ntọala n'Oraukwu na ya na ha nwere ọgbụgba ndụ na ha mere ọfụma. Mana ndị so ha n'azụ mere ihe adọghọ mma. Mana ya chetara Oraukwu n'oge a na ya chọrọ ịgọzi Oraukwu, na ya chọrọ ime Oraukwu ebere. Ezinụlọ a bụ typical example of what God is looking for. Uru ego bara bụ na ịkpatara ya ọbara mmadụ uru. N'inwere ego nwe onye na-asị thank God for this person. Onye buru ego bara. O nwere ebe esi ebe afil ebe a na-asị ka ebute ka agwa ka mara onye nke ya ka mba. Nke iji jere Chukwu ozi. Chukwu biko anyị na-etestify. Oraukwu niile na-etestify. Oraukwu zuru ebe a. Igwe anyị nụ ya, PG nụ ya, ndị ọjị biri n'obodo nụ ya. Onye na-anọ ya ebe a abụghị onye jibiri. Ahmed afọ ya na akwụkwọ mpịakọta nke Oraukwu. Onye nwe m Chukwu dị mma, ayọ gị ikwere m nkwa n'ụbọchị ahụ March 14, 2020 mgbe anyị chịkọtara ije ozi a na Palace. Isi na ị bịara ịgọzi Oraukwu maka ọgbụgba ndụ gị na ndị nna anyị ha nwere. Papa ezinụlọ so n'otu n'ime ezinụlọ. Ndị meriti ka ịgọzie ịgọzikwa n'afa. Mana esi na onye kwesịrị ntụkwasị obi n'ihe dịkarịsịrị nta enye nke ukwuu. Ehi nyere ya dị nta. Papa n'ikwesị ntụkwasị obi efuru n'ime ezinụlọ a, nye ha nke ukwuu n'aha Jizọs. Ịkpara ya maka unu ahụ ji talenti nyere wee jee ozi. Isi bikos na ịzụtara na talenti a, ana m eme gị onye isi ezinụlọ nke obodo 10. Papa increases their cost financially, academically, n'ụzọ udo, n'ụzọ ọbụla. Oh Lord, increase this family. In the name of Jesus. Amen. Onye ezi omume na Chukwu pụrụ ime ife niile.
obodo anyị jọrọ njọ mana ekelere gị ka ndị mmụọ ozi nke eluigwe na ndị nsọ niile jere ezinụlọ ozi chebe ezinụlọ a n'ọpụpụ ha na mbatafa ndị kidnappers ama afụfa ndị ọgwụala ọbara ama afụfa ihe ọghọm dị iche iche akụ dị iche iche ndị nwere obi ọjọọ ama afụfa Chineke biko debela anyị ezinụlọ debela anyị ezinụlọ in the name of Jesus. Achọrọ m ka gị nwe mmepe ọnụ kpere onwe gị ekpere. Achọrọ m ịyọ Chineke ka o mee m Ohamadike nọmba 2 n'Oraukwu. You pray for yourself. I'm going to pray for myself. I envy him. Yes. Ana m asị Chineke mee m ka ndị ka Ohamadike Aria akokori baba. Hey, come on, man. December, Trevor, Eddie rice. Akwụrụ na be ma ndị mmadụ na-enwe ọṅụ. Ọ gịnị ka ejetara ụwa? Mighty Father, I want to be a replica of this family. In terms of giving, Lord, there's someone number 2. I'm number 2. I want to be number 2. I want to be number 2. Ndị Igbo si na ofu nkata bukata ọka. Even though not tired. But Lord, I want to partake in that blessing. Achọrọ m iketa oke n'ime ngọzi a. Thank you, Father. Enwekwara ọtụtụ ụmụnne m ọ dị otu a, Papa. Onye na-emezu ọchịchọ nke mkpụrụ obi ndị ezi omume mezuere anyị niile etu o si dị anyị ma n'aha Jizọs. Ọ dị mma na-eme mma Chineke pụrụ ime ife niile. Anyị ekene gị maka ụbọchị taa. Daalụ maka na ị mere ka ụbọchị taa pụta. Daalụ maka wonderful igwe ị nyere anyị. Papa na ihe anyị esi na ịbịara imere ọrụ ukwu ịbịa ịgọzi ọrụ. Nena ihe niile na-enye anyị grade 1 anyị ta swag. Igwe anyị nwe swag. VG gara aga the same thing. VG nke kịta the same thing. Ife niile in every aspect. Anyị na-afụ aka gị dị nsọ. Chukwu ọma, anyị na-ekene gị. Wee na-ayọ gị n'isi ndị ndu anyị. Igwe na ndị obi na ndị ichie na ndị kabinet niile. Onye nwe biko nyefe amamife na ụba. Onye nwe biko nyefe ndị kwesịrị ntụkwasị obi. Ọgbọ anyị nọ n'ime ya bụ ọgbọ psychophants na-eju ndị agba ndị ndu okirikiri. Ọmadị etu a n'Oraukwu. Ndị niile nọ igwe anyị okirikiri ga-abụ ndị na-eche echiche n'ike nke mmụọ nsọ. Nekwoje ga-awa na mgbe na-adịghị anya. Onwekwa ihe ike ga-adakwasị ọrụ. Onwekwa ihe mberede ga-eme. Ihe niile igwe ese na plan a ga-emecha ha ncha n'udo na ọṅụ. Ọ bụladị ndị ekechi na mgbu ha ya afụbeghị ihe ọgụ. But we know you are at work. You work out your glory in this community. Thank you, Father. Thank you, blessed Father. In Jesus' mighty name we pray. Amen. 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 Jesus Christ. Bishop, what do they do? So,
Igwe si ka ekene maka na unu fụ ka a na-azọzi azọ ụfọdụ si na Ohamadike ya amụzibe ụfọdụ na-achọ ụzọ ya alụ ihe niile abụ ekene iji wee gosi na ihe ọ na-eme dị mma ezigbo ife ka a na-eṅomi wee sị na ọ ga-adịrị unu mma ọkwa ekene ka Oraukwu na-ekene anyị nwere ife a ga-enye unu dịbe unu because like mmadụ iwelite dọla si na ya na-enye Chukwu onye nwe dọla onye nwe pound onye nwe naira so mana ife Oraukwu na-ebunye unu bụ udo na ezinụlọ ịdịkọta otu na ezinụlọ maka na Oraukwu ka na-akpọ ifrọpụ ife igwe propose ọkpọ nnukwu ekele ka ọ bụ anyị chebezi ya afọ obi ekwukwo tinye akwụkwọ na isi aha ka ibo ya na mmadụ azọrọ ya azọ Ohamadike afọ a ga-enye Chukwu na-ewepụta ya o nwere roolu onye ọbụla ga na-eple ị nara ịgba ndị be onye si na ọ da-anụ anụ gwa ya nụtụ ya n'anya biko ife ndị a ka anyị na-ekele gị wee na-ayọkwa Chineke ka o mezuola anyị ya n'aha Jizọs Mercy. My royal friends. I just realized. How do you want to hear? Oraukwu #1. Okay, Oraukwu mega strike. The Oraukwu mega strike. The Oraukwu mega Igwe. Yes, I said, yes, I'm Mercy Apostle TV Oraukwu. I be attacked and Chief Ogonna Olisa. Ohamadike out of the Atlantic Ocean. Fumbaja na eme off road. Ezeoyibo Ogbo Ujalate Jolly Ezinụlọ. Uju na-eme ọgụ na Ojuze eme ọgụ n'Oraukwu n'Igbo niile ndị Oraukwu bịara led by Igwe Chinyereze Etoo of Oraukwu Kingdom ịbịa kene Ohamadike n'ihe ọma ọ na-eme na ndị Igbo si na-ekene dike na nke o mere eme ọzọ. Yes, omego Oraukwu bụrụ London, not small London but London. Asị na Chineke agọzie ụzọ niile ọrụ ndị ọrụ n'ugbo ihe ọma niile ndị o nyere aka onye kwuru mmụọ onye kwuru n'ego njido kamera. Yes, anyị na-ekene ya Oraukwu adịgo mma si n'aka Ohamadike onye ezigbo mmadụ ka ọ bụ ọ na-enye ọ na-anụ ọnụrụ ude nwanne agba n'ọsọ ọ na-anụ ude nwanne mgbe ọ bụla ị kpọrọ ya ọzọ agha ọ na-eme ka ndị big men ndị ọzọ ịkpọ ha na foonu agbanyụọ foonu a na-eme foonu na ọla anyị ịkụ aka ebe chifu ọ ha na foonu ọzọ anyị ise ndị meseji ọ reply ya
gwa gị ihe eme gwa gị nye gị apọịntment etu a ka o si na-eme nnukwu mmadụ ọ na-ege ndị mmadụ ntị ma na-enyere ndị mmadụ aka o nwere ka ife ya ịwara aka wee na yes I'm a living testimony ekele m Chineke n'ụbọchị tata dịka Igwe mere ihe o kwesịrị ime wee na-asị ka ngọzi nke Chineke wetara ọrụ ukwu si n'aka Ohamadike ọ ghara ịpụ ka ọ nọgido ruo mgbe ebighị ebi ka Chineke site n'ime zuru ya ntekwe Ohamadike ọzọ site n'ime ọrụ ukwu nte Ohamadike 2 dịka bishọp ọrụ ukwu bụsa ndị ọzọ si n'ọnya agwụtu mma okwe na mma abụtara ka Chineke mezuo ya anyị ka bụ Mercy Apostle TV ndị na-eje ebe anyị ebe ọ na-eme mgbe ọbụla ị na-eme mmemme kpọtụrụ anyị hazie daalụ na ọ ga-adị anyị na-ana maka ọrụ ukwu ka anyị na-anakwa ọzọ